n'iji wee hụ na ihe gara nke ọma n'akwụkwọ ahụ gọọmenti Anambra steeti gbara n'ụlọ ikpe ukwu dị n'Ọka. Onye nọ n'isi ya bụ Honorable Justice Jude Obiora bugharịrị okwu ka ọ dịbazi abalị 11 nke ọnwa Eprel afọ 2025 bụ okwu ndị dibịa atọ ndị a na-ebo ebubo na ha na-etinye aka n'aka ọrụ ndị omekome nke gụnyere ịkwadobere ndị mmadụ ọgwụ oke ite. Ndị dibịa eboro ebubo bụ Onyebuchi Okeọcha, Onye Eze Jizọs, Chidozie Nwangwu, Akwa Okuko, ya na Ekene Igbo Ekweze Ekehit. Onye nta aka Joseph Egbeọcha na ebe a wee wetara anyị aka n'uju. N'okwu ọ gwara ndị ọrụ nta akụkọ ka ekpechara ikpe ka otu onye na-ekpechitere ndị ahụ a na-ebo ebubo ikpe bụ Remigius Okoli kọwara na gọọmenti steeti a nwere amụma ịhụ na ndị ahụ bụ ndị ejigidere n'ebe eji ha ma gbakwunyezie na inye ohere iji hụ na ndị a na-ebo ebubo nwere ike ikwuru ọnụ ha bụ nke dị mkpa dịka ọ dị n'iwu ala Naịjirịa ya nakwa iwu ndị ọzọ emebere na steeti a. Ọ gara n'iru kọwaa na iwu kwadoro ha iji hụ na ha nwetara ikpe nkwụmọtọ nye ndị ha na-ekwuchitere ọnụ. Mbọ agbara ịhụ na enwetara ọnụ mmiri okwu ndị na-ekwuchitere ọnụ gọọmenti steeti a bụ nke amịtaghị mkpụrụ ọbụla. Site n'Ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.